A sị na ya gbakọ ọnụ taa dịka otu obi wee bunye ya bụ ihe, ya bụ oriọna ka anyị na-ebunye elu wee na-arịọ gị n'isi ndị niile nwụrụ anwụ n'ihe anyị, n'isi ụmụ Biafra niile, n'isi ụmụ IPOB niile, n'isi ndị o gburu na Mkpọ, n'isi ndị o gburu na Head Bridge, n'isi ndị niile nwụrụ anwụ na CKC Aba, n'isi ndị o gburu na Owerri Road, n'isi ndị o gburu n'Obi Igbo, n'isi ndị o gburu n'Emene, n'isi ndị o gburu n'Enugu steeti, n'isi ndị o gburu n'ala Biafra niile, n'isi ndị o gburu n'Ebonyi steeti, n'isi ndị o gburu n'Ọrụ Imo steeti, n'isi ndị o gburu n'Abia, n'isi ndị o gburu na Delta steeti, n'isi ndị o gburu na Cross River steeti, n'isi ndị niile o gburu na Benin, n'isi ndị o gburu na Benue steeti, n'isi ndị o gburu na Akwa Ibom steeti, n'isi ndị o gburu na Kogi, n'isi ndị o gburu na Igodomigodo, n'isi ndị o gburu na Port Harcourt, Ikwochi Obi Igbo. Asị m n'isi ndị Igbo niile, ndị niile nwụrụ anwụ ka anyị wee nwee ike dị ndụ, ndị niile nwụrụ anwụ ka Biafra nwee ike dị na mmezu, ndị niile nwụrụ anwụ ụmụ Igbo niile nwee ike wee nwere onwe ha. Anyị ebunye oriọna elu wee na-asị na bido taa gaba na anyị na-asị ebe ọ bụla ha nọ, ha binye n'ihe wee were anya ha wee fụ ụzọ wee lepụtara anyị Nnamdi Kanu. Nnamdi Kanu oriọna ha ga-eji wee na-afụ ụzọ ihe ka anyị chọrọ n'ebe ha nọ na mmụọ. Ihe na mmụọ afụghara Igbo niile, ya ihe na mmụọ afụghị ụmụ Biafra niile, ya weta mkpụrụ ụgwọ n'ala Biafra, ya weta udo n'ala Igbo niile. Taa anyị mụnyere oriọna ka anyị na-asị na ndị Igbo niile, Igbo niile gbaa gburugburu n'ala Igbo niile amụnyere oriọna. Oriọna ha mụnyere, oriọna ọ ga-ejidere ụmụ Igbo mma, oriọna ha mụnyere, oriọna ha ji eri uju, oriọna ha ji akwa akwa arịrị, oriọna ha ji ebe akwa maka ndị o gburu n'ike, maka ndị obi ha na-agba ọbara, maka ndị ọ na-akwasara ọbara ha n'ike, maka ndị na-enweghị ihe ha mere, maka ndị niile nwụrụ ọnwụ n'ihi nwere onwe ala Igbo niile. Ya mụnye oriọna wee sị na ọ ga-adịrị ha na mma. Ọ ga-adịrị ha na mma. Ya bụ ndị nwụrụ anwụ ka anyị dị ndụ, ọ ga-adịrị ha na mma. Ya bụ ndị a niile nwụrụ anwụ ka anyị dị ndụ, ọ ga-adịrị ha na mma. Ya bụ ndị ala Igbo dị ndụ, ọ ga-adịrị ha na mma. Nna nna anyị ochie, ọ ga-adịrị ha na mma. Mmụọ niile nwụrụ anwụ ka anyị dị ndụ, ọ ga-adịrị ha na mma.